Asaba ago mwadi wo maruji kebe o ago na chobore jana o irisam yadi ala se mo mate bona buzo yadi ala se mo mate bona boza se mo mate bona buzo boza no o simiri abukibu nu bo apaja bo simiri o okama lo simiri abukibu o naba lo simiri abukibu o simiri abukibu nu bo apaja go simiri Abona tu ma biara. Mama muri adi kene
ga-abụrụ na onye bụ enu ana ya dị mọ ogbu esioko mkpọ m ijele monu mweze na asabu udom n'ọma ya si m kene igwe omenife onife na-emele anyị oru nwa nkata si m kene yi ezi nwunye ya isi m kene yi uche bụ ego nwadụ nwabara nụ ahụ nwunye okonkwo jikwa kanga ya bịa na ya ka njikwa amalenyi olundo asaba na leke nanu asaba na chewe na leke nanu Professor Chike Nwedozie na leke nanu ndatu asaba na leke nanu Adaja asaba ka dị mma asaba udom be anyị ụbọchị ka anyị chọgbori eteka ụbọchị ka anyị chọgbori eteka zi ọrụ gị nọdụ mma ọrụ bụ ebu ewu o jugere ka nwụrụ mmanya ụzọ gba na-eta ma mụ ka ga-abịa ka ekene o atagba agụ ụmụ abalị leke n'ọnụ ihe sabụ nwa onye obi ọnụọgwụ nwe ya ise nwezele ndụ nwanne m nwanne na nwanne je ri nwa sịwa amụta ọgụgụ mama mama nwikolo mama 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 nwikolo ebege bulaku ya ego na nwụrụ nwanne ụkwa agba bete aka agba n'ọnụ ọnwụ na ya yari ọ dị na ya jikebe onye o mere ya ribe onye bụ ya n'ụwa na be Chukwu onye ọmada dị nwa mmanụ nwa ogene na-abụ nnọọ ya sị m kanele edozie nwanna nwa jeji bụ oji agwa nwunne m sem agara ya la ya n'isi mgbidi bịa na mmụọ uju jogbe n'ụmụ anụmanụ abịa chie asị m onye meje n'ọgụ n'onye ọma ka ọgụ na-eri ya mebari n'iko onye n'iko ya bụ ya n'oge ndo ani ndo mmadụ nwụrụ n'ịbụ ọfọ mmụọ oche iyo The man that will pilot this occasion tonight, a venerable, powerful figure, a renowned
MC, where he used to do MC, no longer MC. A national figure of the People's Club of Nigeria Force International, Houston, my fraternal brother. Please join me to welcome Ekweme of Abubu, Dr. Ashibogo, to the microphone. Thank you. Ladies and gentlemen, let me seize this opportunity to welcome all of you. You know, this is the second time we are about to do the Iwaji ceremony in United States of America, Houston, Texas. We welcome our visitors. We know that more are coming on their way, so be patient with us. Nandi Beni is onye mbidi n'eriazo rankarede. Ono gade nka kosa na ebo nwade ami. N'onye ndidi na-emege onye na-ebu onye anocha osimiri ọ na-akwa. Ndị ọzọ ejenekwa m ebe nsogbu ọbịa. Nne m ga-abụrị onye ala, nna m ga-abụ onye okay. Ladies and gentlemen, we are about to start. But I've just been told by the chairman of the committee, Obalese, that we need some more music. Egubeni, can you organize your money? All the new Ogweshis, Ogweshi elect, Ogweshi Nabo Omeselencha, Bikono, Kani Badabanu Nebo Kanibido. According to my invisible program, item number 002/10, I have a book. Yakam whenever. Bikono. Let us, all your wishes. Nandi Munyani Bikono. It's time for us to go out there so Nanyega Bata Kaibido. I thank you all. DJ, give me some juice so that we will get started. Ono manamano ni dele. Adi abasi oso ike. Age weli wayo. Maka onye ti wayo adi akobo. DJ, give me some juice. Ladies and gentlemen, coming in is our Yopa. Ogo shi Benada Alana Amalo Moso Bangwa Ayo followed by Ogo shi Nane Mugo Mahabika Ogweshi Ngale Yoba Ngwano
Followed by
Thank you. Ladies and gentlemen, I present to you today, the 19th of October, 2024, Ogweshis from Anyocha and Oshimili. Onogade. Nene kawo mocha Ladies and gentlemen, farewell photo Kalibo Matandia Siane. Maka was in Okrina Diabane. And you got it up on yourself. How is your This is Nkechi Alana Ne Bogo. Onye si na na Bogo ima ni maybe. Ngwano. Ya bụ onye isisi ga-abata DJ, please. Yes.
Mrs. Maureen Odenmo Okoye Ebube Chukwu Ekwina Enu Enuwani Ebara Yana Fenyi na Yada Oye Sokoyi Orí àpò Ọ̀sàdébé Feliz Ọ̀sàdébé Ọlọ́dúnjú Oye Sokoyi Ladies and gentlemen, following is Paris Patricia Azumbe wọ́n tún kú tùkù ìgbà òfòwò ìdílégà ìdílégà ìgbàgbé ọ̀kíté yàtọ̀. Ifeoma Adihu Eziokwu ụlọ Eziokwu ya bụ ụlọ ịga-adị
Ladies and gentlemen, coming behind her. Ladies and gentlemen, one more. Ladies and gentlemen, Daniel, why did you so ladies and gentlemen, yeah,
Thank you. Ladies and gentlemen, Bikonu, Mayo, Bikonu. Ladies and gentlemen, I present to you Gekwanu Monte, Kujia Bundenna Fada. Obueshi Nabo, Nobueshi elect from Anyocha Oshipi. Kwali no one aka, ono the mother. Our able bishop named Emmanuel Okereke is here. What they have is Yaka about your fire. Okay, Bela go away if I need to give me Kata. Tino Soba and Akanafa Jesus. Bishop, I hand over the microphone to you. May we rise to the glory of God. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Eternal Rock of Ages, I am that is I am. You are the maker of heaven and earth, and you created each and every one of us where we have belonged and have come out from. You have enshrined the culture and tradition for us to uphold to your glory. And to that effect, we've come to express our appreciation and thanks to you for the things you've done to us throughout this year. We're thanking you for the gift of nature, for the harvest of yam. We're celebrating you for you kept us alive from the time of sowing to the time of harvest. And we return all the thanks to you. Tonight, oh Lord, we've come to celebrate with one another, at the same time to celebrate your goodness unto our lives. You have brought us this far. You will take us even beyond this year and to see this time next year to your glory. I lift all the families represented here tonight unto your hand, that the joy that they are celebrating will continue to evolve in their lives. I represent you this night, lifting all the families, all the women, all their husbands. Lord, that their joy will never cease, oh God. That everything we will do tonight be blessing to our body and glory to you. So we sanctify the food, the drink, all things to your glory. Thank you, for we know you have answered, for we pray through the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Ladies and gentlemen, okay, Lua, I got watching. Naniga got the watching. Ladies and gentlemen, we ask you to please bear with us, and we will be with you in a New York minute. Ladies and gentlemen, Diokpa of the Obueshis, Otutukutubuke, United States of America. Tonight, we're here to celebrate. I'm going to hand the microphone over to Obueshi Chidelugo Nwata. Ask me why. Because Yabo Ogani Omari tradition. Obueshi Chidelugo Nwata. So let me defend myself this. The governor don't understand English. So whatever I want to do right now is going to be purely our native language. Please pardon us. Don't be offended, please. Yes, what I forget
Zanaka. Because you're not here. Igwe lụọ ndị be anyị ekele n'ụlọ ogbuechi na-abụ ndị nne ọmụọmụ lụọ chiefs and elders nke onye riri ya kwere anyị jere awụ ọjị kịta wee na-achọ ikpe ekpere ka Chukwu na-ebu anyị n'ije anyị n'ụwa ahụ ga-adị n'anyị okwu anyị ji bịa ebe a ka anyị ga-eji na obodo anyị ga-adị mma obodo Amerịka anyị nọ ga-eme anyị ọfụma onye iwe anyị chọba anyị ọda n'ụzọ n'ihu ka nwa egbe na-aga ọ na-aga azụ so ya ka anyị na-ayọ Chukwu osekpuru ụwa onye kere ndị mụ anyị si ya dube anyị n'ije anyị bịa na uchiche ya ife na-agara anyị n'ihu gbopụrụ anyị ajọ ife so anyị na-ayọkwazi ya n'afọ Jizọs onye nwe anyị. Hey!
If you recall why we are here, you will know that we're here because of the New Yam Festival. Where the guy Anyana say, I celebrate here. We're thanking God for what He did by making the farmers to feed you and I. And we want you to enjoy with us. That's why we called you. Right now, our Diopa, you know, I'm talking too much English. About attack and so people. Man, I'm so I went in the man on it. They will come here. Diopa white. Chile go water. Go with that mano. Diopa go gisuluchi. Ebona Biabu Chile go water to do that. What I'm going to do, I will seize this opportunity to begin to recognize some of the dignitaries that are here tonight. If I don't get to you, believe you me, I'm going to get to you. In a little bit, I will get to you. No matter where you hide, and I'm going to find you. And I'm going to tell folks that you're here with us tonight. And I'm going to call your name. So bear with us. Now, Diopa Dawaji, like I said before, you know, when you know somebody that knows more than you, give him the microphone. Chinelo Wata will handle this aspect of it. Chinelo Olugwe. Dr. Ashibogu, thank you for handling the affair of this night. Please, Igwe Bueno, Olugano Women, Asana Udene, Igwe Bueno. If I eat Ganeva apart, I am enjoying the fair. They are Biwaji. Please pay very little attention to what you want to do now. Our aim of coming here tonight is for the New Year Festival, so we don't eat. We want our Diopa to start the process, cutting the yam, eating the yam, letting us know how good, how delicious it tastes. And once that is done, we will start going from table to table. I want to make sure it's not a dinner just for you to have a taste, a bite of it. Okay, please don't expect me to give you more than one. So please, bear with us. But I will appreciate it if everybody have a taste of it. Then you are reason for coming here will fulfill. Okay, thank you everybody. This house I'll be good. Iwaji bụ nke ndị be anyị, ndị niile nọ n'ebe a bụ ndị be anyị, the same community, the same bond ka anyị nwere. So anyị ga-awa ji a na-adị anyị mma n'ahụ. Anyị si anyị rita wele. Ife anyị na-arịọ Chukwu kere anyị bụ ka ọ nụrụ ekpere anyị ka o meere anyị ife anyị bụ n'obi. Chukwu kere anyị si nke bụrụ onye ga-abụ the Lord of good harvest. So the Lord of good harvest ya ka anyị na-arịọ biko ka ọ tie every effort of the individuals anyị nọ n'ebe a, and anyị na-arịọ in the name of our mighty God Jesus.
machine guns at 16. Girl, I wanna be with you, but you know they got me love and me. I wanna live with you. I can see the way you can Señorita, mamacita, body bad and grace on your features. Nice to meet you, give me secret. Only one is even my future. Oh, I wanna do somebody you think what's good. If you know the things we do, it's loving on each other where we go. You know me and girls from a world of music again. Life's the love, oh man, but you know, believe you wanna give it up.
Come on.
Charlie for small boy with big legacy, small boy with big money, small boy with big money, Mr. Shadi. I love you, I'm a winner, just believe that I'm a winner. I said just believe, I'll never do like you do it. Just believe I'ma do it. Let me do it, I'll do it, how I do it. Allow me to enjoy myself, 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 allow me to enjoy myself. Yeah, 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 yeah. Oh,
Chimeleze will now come to give us the vote of thanks. Do not leave. We are not ready to go yet because the DJs go and turn this, I don't know what to call it. Oh, thank you. Hold on. Watcher, I see you. Good evening, ladies and gentlemen. I say good morning. Yapa Amali Mozo. Our lovely wives, we say thank you. To our distinguished guests, on behalf of our dear pa and the Tuchukutubu group, I want to say a big thank you for honoring our invitation and making this a memorable event for us. We are indeed very grateful to you and we say thank you. The party is not over, so you can stay behind and enjoy the music. I want to especially thank our wives for coming out very colorful, gorgeous, and adding a lot of value to this occasion. And to the distinguished ladies that help organize the food and everything. And then to every one of you, thank you. We are glad you answered us when we called you. And when we call you again, please endeavor to answer us. Mr. DJ, it's not over, so let's get going. Thank you all. Thank you all.